Bute ebe agwụ ijite ọsọ ebe udo ọsọ abụ ọsị na ya azụ afịa akwa obute ọsị ka eshidoro fa agwụ ọsọ obute bụ njide ijite ọbara ọsị na ọsọ obute bụ njide ijite ọbara a ya ama nzọ ọbara agwụ ọsị ma n'iwe n'ebe ndị Ogbuefi fara ndị Ogbuefi ọrụ ndị Ogbuefi bụ ndị ichie ndụ na ya dịkwari na ya bịara bịa ọsọ oghori ọsị na ume na iyi ya dịrọ mma Ogoliet ọsị ma ọ ya afọ adị mma nsị a etu obi ndị mmiri ekwubie obi ose bụ uche ose ma na-eseta ife ọma ọsị na udo ya adị kenenu ndị ichie dị iche anyị ekele unu atụlụba otụlụ ọsị nwa diọkpara onye mbụ nwa diọkpara a na-ekwu maka ya onye nwa diọkpara na ịmara ihe gbasara anọ ọfụma imebe oyibo ọsị gị eme gịnị imebe oyibo na ngwa ya na ndụ ya ọsị atụrụba agwụ ọsị ma onye oyibo akwụ ọkara na ndị Ogbuefi ọkara ọsọ ọsị na ndị Ogbuefi na-aka unu nsị na ya bụ obi ya ndị ichie afịa na iwe ndụkpọfa n'obi akwa atụrụba ọsịfa wee na-apụrụ unu uche ọsị na amarụfe enwe echi ofu akwụ bụ arọbi na-agụ ifugo mmụọ nnọọbịa akwụ aka ọsị na amala maka ya bụ mmụọ unu edebe ude na aka obuteba na ijite agwa ọsị na ebe a na-agwa m n'ọnwa akwari ọmụmụ dị ebe afọ nya ife a ngwagwu aka akwụ ya na ndị ichie ọsị na ụnụ marafa ife efe olu na oyi na ofu obuteba ala afọ mana ndụ ya adị na otulu ọbala ọsị na ile ọma ka njuna ji aga n'ogwu ọbala etebe ife mme ete na abụ ọsị na afa na-adakwa n'ụlọ ibida ete otulu obe ọjị ọsị na ọ na-abụ unu gosi alfa ọjị fa agba unu ụta dutara ba nọrọ mma eziokwu ogoli obi a na-ejide mmadụ obi etete agharị agali oge ọsị na fa njem ụmụazị ma okenye o nwere ndị fa na-emecha ma ọ ya afọ ghọta mana ngwababa na udo na fa ya adị a na-etiso mkpu aka atụnụkpa ndị ichie atụnụkpa obi ọsị na ụnụ marụfụ na-emebe oyibo obi oturu na-enwepụ ụfa jee ndozie obi unu bụ unu megide ka unu nwebe ụfa ka ife ọma bata obi a mgbe ife jikọọ unu mana ọ nọ na ndụ nọ obi ọsọsọ ruru ọsị na unu mụa ya anị ya na unu ada eche ya bụ wee gba mmadụ nsogbu dịzịa eziokwu ogori ọsị osu ruru ọsị na nwee ndị ba na-akụcha ma n'isi dara aka isi ọwụwa olu ogori na-eme mmadụ ọdeta ọdịna nye onye bi n'ikata ka ya ọdakwa agbụghị otu ọdọ owu ala ọsị mana unu enwechi ọsị na-edochasị onye ọbụla n'uju ma ọkpọ onye aka n'ibi onye kilie ka ọ walite edowekwa ya ebe ọdụ etagharị mgbakasị arụ agaghị ogbute a na-egbochiri unu mgbugbo ife ọmacha ibe seto eto ogbute ọsị ji echi akwa na ebe a na-ekwu mbụ akwa na-atọ ka ha eji shido ka ife dị mma ụdị ogori ọha ọsị na ene ọya ekwa nyanya ọsị na ọ bụ ebe akụba mmadụ ọya aghara agali ọra nseke agali odi ọsị mana okwu na-esi ike na ndụ unu ya ya asị ji edokwaba n'obi nọ ifu na ọba m ogori odi bụ njide odi na-abụ ọsị mgbuchi na nkwachi ọdụmma akwa odi ọsị na onu ndị ebe ahụ akwa oru ọsị m ume na iyi a na-ejide mmadụ na-amụ mmadụ ụtọ ọkala ọsị unu nọkata na-asị n'ọwa ọgwụ na-ebu ya ebekata onye ọda agaba ihe ọrụ ọsị unu gee ntị ọrụ ọkala tụrụ ọsị na ife a na-agwa unu mgbe eziokwu pụtara ife unu jere na ndị unu n'ọba na-ekwu aja okwu ebe unu na-eje gbocha ya bụ obi mmudo adị na iwu na si ji emebe ọjị ka unu dịrị nnekwu ọsị na-egbuchi ụzọ egbuchi na-eyi mmadụ so egwu ọsị na nwee nne nwaanyị nọ n'obi anya ya bụ egwu a ngwa unu ọsị na na-eyikwu mmadụ egwu eziokwu ọsọkọla kara na ọ nwere mgbe unu na-aga aghọta na mmadụ dị na ọnwụ ihe a na-egosibe unu ya dịka ọsị ga-enube nkwụ maka ya ka afụfụ na n'ọfa ndebe unu n'ọnọdụ afụfụ tijie kaba abụ ya tijie kwuo maka ya ọfụ ọmanye ka ị na-enyobe
ogoriri ụlọ ọsị ka awụcha ruo ofu ọsị ka validube n'afọ ofu agharị si ji emebe anụ agara obodo ka a tọrapụ ụmụazị ọsị na ọ bụrụ na abịa na ngwuru ọnwa efe ego ọma ọsị ma agari ojii okwu ya esi n'ike na kenekwanụ ndị ikwu nne unu na-agbakwala ụlọ ọgụ